Amalitere ọgbakọ nkuzi nke mkpụrụ ụbọchị atọ maka ndị ntorobịa n'ọrụ aka dị iche iche nke gbadoro ụkwụ n'usoro nzikọrịta ozi nke ọgbara ọhụrụ n'ime Anambra steeti. Ya bụ atụmatụ bụ nke akpọrọ NITDA Digital Economy and Employability Program (DEEP) nke na-achọ ịhụ na ndị ntorobịa enwere n'ime Anambra steeti kpara ọjị nkụba ohere ịmụta ihe ma were ya mee ihe bụ usoro nzikọrịta ozi ọgbara ọhụrụ bụ ICT. Valentine Mbadoga ga-akọtọpụ akụkọ a. Gọọmenti Anambra steeti site n'aka onye ndụmọdụ gọvanọ n'ihe gbasatara nkwado ndị ntorobịa na mmemme dị iche iche a na-achịkọbara ha bụ Dr. Nelson Omenua ga-esonyere ndị National Information Technology Development Agency NITDA ka achịkọbara ndị ntorobịa ndị Anambra mmemme pụrụ iche maka ha. N'okwu ya na mmalite ya bụ ọgbakọ, Dr. Omenua kwuru na ebumnobi a gbadoro ụkwụ na mbọ na nkwudosi ike nke ọkammụta Charles Oludo na-agba ịkwado ndị ntorobịa ndị Anambra ka ha bara onwe ha uru n'ụlọ ma bụrụkwa ndị ga-aba uru na mba ofesi. Ọ gụpụtara na mmemme ndị a bụrụ ọsọsọ na ndị ntorobịa anyị ga-ama ohere dịrị ha ịkwalite azụmahịa dijital karịa mana ha ga-akwado onwe ha nke ọma ka ha bara onwe ha uru enwee ike wee ha n'ọlụ maọbụ ha enwe ndị mmadụ n'ọlụ. O mere ka ha mata na ya bụ mmemme ga-emetụta ma ndị ọgaranya ka ha wee nwee ike isonye wee kwalitekwa n'ezi ọmụmụ. Dr. Omenua kasiri ndị sonyere na ya bụ mmemme obi ka ha were ohere anụ were ya kpọrọ ihe kwalite azụmahịa dijital na ihe ndị ọzọ gbasatara ya. O mere ka ha mata na ọ bụrụ na achịkọbacha ya bụ ọgbakọ ọzụzụ na ndị sonyere na ya na-ege ihe nzere awọdụ ụzọ abụọ nke sitere n'aka ndị Google na ndị NITDA. Ya bụ ọzụzụ bụ maka ndị ntorobịa ruru 100 n'ọnụọgụ bụ ndị sonyerenụ.